ịma nwoke na-abịa ihe a sị gị kwuo ọ bụ mmadụ bụ ihe a, lee ya anya nke ọma. Lee ka ụmụ mmadụ gbara ya okirikiri ha si ya n'akụkụ. Ọ bụ mmadụ dị ihe a, legodi ya anya ọfụma. N'eziokwu, nwa amadi na-ahụ na-abịa na-abụghị mmadụ. Nke a bụ ihe ngosipụta ọrụ arụrụ ya bụ igwe robọt. A na-eme mkpọsa ya. Ịdị elu ya dị kubit 1000. N'eziokwu, ị ga-ahụ otu ndị gbara ya okirikiri ha ya n'akụkụ. Nke a na-egosi na ihe abụghị obere ihe. Ị ga-ahụ ndị a na-arịgo na-awụda na-adọ eriri. Ọ bụ ihe ndị a ha na-eme ka ihe ndị a nakwa otu esi rụọ ya bụ igwe robọt a na-aga otu kwesịrị. Naanị akpụ ụkwụ ya nwere ike ịzọpịa mmadụ isi ma eleghị anya na onye anụrụ ya n'akụkụ. Ọ dị elu nke ukwuu, nke bụ na ọ bụ igwe ka eji adọ ya n'aka. Ọ bụghị mmadụ, kama a na-eme ihe ngosipụta maka igwe robọt ọhụrụ nke a ga-amalite na-eji eme ihe ma na-arụpụta n'oge na-adịghị anya. Nka na ụzụ ọmaka. Lee ka nwa amadi ahụ